ka ikpe ekpere maka obodo anyị bụ Naijiria. Obodo gị nọ obodo gị nọ ekpere ihe ọzọ ị ga-ekpe na-akpụrụ obodo a dị na Naijiria ị nọ n'ikpe maka obodo a bụ Naijiria rice esi from 50,000 go to 70 something thousand ị ka na-ekpe obodo bụ Naijiria rice a migrate to 100 and something thousand ị ka na-ekpe fuel ụmụ 50 naira before a migrate ruo to 100 and something thousand ị ka na-ekpe maka obodo gị bụ Naijiria obodo gị na onye na-ekpe ekpere arị ndị mmadụ nọ na street anwụ ndị agụụ na-egbu ndị na-afụ fuel gbaa mmadụ bụ moto jee ọrụ baa keke bata akpa moto akapụ steeti Pakistan maka na fuel eji gba fuel ya azụ a na-akwụ ndị mmadụ 60,000 mgbe fuel nọ 15 naira one bag rice 25,000 a ka na-akwụ ndị ahụ kwụ ụgwọ ụgwọ a mana one bag rice erugo 100 something thousand ihe ekpe maka obodo a bụ Naijiria nnukwu ekpere ọzọ in fact ụka agbasago ekpere